Igbo kwa Igbo. Ị na-asụkwa Igbo? Sụwa asụsụ anyị dị Igbo amaka. Daalụ na-abịakwa m ọzọ n'ụbọchị taa akọwa Aduche Nwa na-ekwu. Ihe ntọ ka anyị rụtụ aka dị ya bụkwa ofu ihe ahụ anyị na-ekwu. Anyị ga na-ekwu ya ka anyị na ọ banye. Ọ ga-abakwa. Ya bụ ife bụ ihe gbasara ịfụnanya. Unu niile ga-ekweta m ma nsị unu na ọ bụrụ na ịfụ ha onwe gị n'anya, ịma fụ mmadụ n'anya, ị ga-ebu ụzọ fụ onwe gị n'anya, iwee maa ka ọ dị gị, iwee nwee ike inye mmadụ. Ihe ji na-ekwu ya bụ na gịnị kpatabere ị ga-abịa ije agbamnkwụ onye Igbo dịka oyi ya agbada ma onye eyiri baba. Biko ndị ugwu one ka ifuru iyi akwa ndị Igbo isi agụ wee gbaa nkwụ vela ọ na-emekwa unu mba, ọ ịgba akọta nke unu gbalụso nke ndị ọzọ. Ihe na-adị ndị Igbo mma bụ ịgbagha nke ha gbalụso nke ndị ọzọ. Onye ụlọ ya na-agba ọkụ ọ na-achụ oke, onye mere anyị ya o tibia na mmiri tụfịa akwa weta na onwe unu. Ọ bụla ọgwụ ka a kọrọ na ewechepụ m ya n'anya nta iji ịgba nkwụ iwere akwa ndị ugwu yiri. Ndị ugwu one ji nke gị gba nkwụ hapụ ihe mere anya. Onye ka m ji akwanyere ndị India ugwu, ndị India ndị ọcha bịa na be ha asị ha were omenala ha nalụ ha nka na ụzụ. Anyị nwa anyị nata ha omenala ha jidesie ya ike si ha were nka na ụzụ ha jere. Ọ bụrụ nzuzu bụ ihe a mba gwa m na ọ bụ na ọ bụrụ nzuzu. N'oke okpo ofu na-ekpora n'obodo a ka mmadụ ga-achịrị kootu olu ọsụsụ a na-esi ya I'm trying to be civilized. Ifere na-egbu oke na civilization ka ọ dị mbe ndị mmadụ akpasịka mmadụ ibe ha iwe nnọọ. Ana m akpọsị mmeta atọ obodo Igbo ya afụ ka m ga-esi kwado dịka taa abata ma na nwaanyị Igbo na-abịa abụghọ m ha enwe ka ihe esi mee gị bụ onye isi ojii ịkalụ ndị ọcha bụrụ ndị ọcha ha bụ hafụ ha ihe a bụ omenala ha ji di ya. Ihe ahụ ha ga-eji bịa na-asị anyị ndị nke a dịkwa egwu anyị agbalụkata ya gbalụso ha. Lukwe mgbe ụwa ga-agwụ, lukwe ma ọ bụrụ na ụwa ga-agwụ, lukwe ụwata ụwa niile anyị enweghị ike ịdị ka ndị ọcha. Anyị enweghị ike ịbụ ndị ọcha. Ihe anyị bụ ndị isi ojii. Be proud of who you are so that people will come and imitate you. Ha gbazi na-eso ndị mmadụ ifele megbuo ndị Igbo. Ụlọ ọgwụ ka ebela anyị ha chi Igbo ọlụta ọzọ dịka ibi ya bụ na ịgbara ndị isi ojii bụ ndị ovadu. Anyị bụ ndị ovadu, ndị ọzụzụ atụrụ malụ na ife unu na-agwa ndị ụlọ n'azụ. Ụfọdụ mgbe unu na-agwa ha ihe nkụzichara ha ihe ha bịa na-emezi ya ma emefe ya. Ị na-ekụziri ndị ekụziri ihe iwe ka sị gị you make the money, the Lord will bless you. Ekụziere praise the Lord, na-anataziri eko. I'm going to show these people. The Lord has blessed me. Which Lord blessed you to come and cause nuisance? Malo na ihu na ege, malo na ihu na atieli ishu na ano. Ifuru obula, ọ dị mkpa. Pahelu uwe gugu. Ọ bụ ihe niile agwa gị ka ị ga-ewelu. Malo mgbe a na-eti ọgbaghara. Malo na ifu na agwa ndị n'azụ. Mfu ihe ahụ na-ebute ọgbaghara. Ọ ya ndị nke chuzina ndị ka agbalụsi ebe mountain of fire ha na-agbazi gbo ya ọbụla. Amalụ m ife a na-emezi ihe. Ka onye ọbụla malụ ihe. Ọzọ dịka ibi ya bụ ndị n'ụkpatala ego. Biko ịkpata ego ọ dịghị ka gị yelụ mmadụ aka. Ihe na-achọ bụ ndị ga na-efe gị bodo anyị natalụ ihe adị anyị natalụ ị na-eko maka na ihe ịchọ ka ha na-efe gị chọọ ka onye gbagote n'ọkwa gị.
ego ahụ na n'iyi ọ bụ na enweghị iji ya wee ubughị iji ya wee yela aka ngwuru gị iwe ndị agụụ na-agụ ịfụta to satisfy your ego ibulu ego ije n'ụlọ ụka dị na egwu ya ndị fụrụ na-agba nke ya na-akpọ Lamborghini onye na-agba Lamborghini mana enwere ndị ekpili na-atụ n'isi agụ adịrọfa ma ndị nke ebe a ha zara aza ihe ndị nke ọya dị iche iche dịcha nọcha na ogologo ụzọ ịgbafelu ha ibulu ego ahụ jije bunye onye na-agba Lamborghini onye mere gị ihe aka ya adịrị ya na mma fiakwa afọ ata gị mmiri ịbụghị ezigbo mmadụ kwanyela ogbu ugwu nyelụ mmadụ aka ị gaghị awụ anyị ka ji ekene onye dịka ifo nwoke Masters Energy ama ome ihe ọ na-eme na be ha chimo ewu ụdị mmadụ ya iri one na n'Igbo anyị agabagoro enwezi ihe na-ese onye ọbụla adị n'mmanụ eri n'imi na-eriju n'afọ m mmụtanụ nke dị ma hafụnụ nke ọjọọ agụdela ya iyi onye ọbụla amala obi ya n'ala Igbo ụmụ obere ihe a na-asị n'onwe ihe ọ bụ this one is not important ọnya bụ ihe na-agbasa n'okochi malụ na onwe ụnụ nataba n'ụlọ si n'ụlọ malụ mma pụrụ ilo iwe bụ ma mbịa idedi n'ime obe na-elo achị ya ya mụ mmiri ịkwa aka ka m nwelekwa aka lie nne bụ na ị na-ewe gaji eji eri mmiri ihe m fek sno fek nwere egwu gboo m ọya elele ọka mma onye a na-asị dose ka iji ihe o ji adịghị mma ndị Igbo dowenu ka uru ji welu na ihe eji mara ụnụ gaba na ije ọ ga-akaliela anyị aka karịa ịgbasoro ndị ọzọ anyị ebuka ndị overdue enweghị ihe o megoro anyị kemgbe anyị mere gị biko ka anyị dewe kele overdue akwa mara onwe anyị dị n'udo taa ka anyị ga-esi wee ruo ebe anyị na-eje o maka ọkwala ụkwụ a na-amaji eje ụmụ ahịa ọ ya atọrọ ọkaigwe onye dị elu ọkaigwe na ọya ebe dị ka ọgwụ ka ọ ya akwụsị n'ọgwụ ka ọ ya akwụsị onye elu ọkaigwe ndị ụdalụlụ asịka m ka m tụkwa ofu a taa ka m na-abịa ukwu ọzọ nka ga-ekwu mana ọ dị ka ndị mmadụ na-asị na m na-asụ Igbo too much dịka m ga-asụzi oyibo na nka emekwula ekwu achọrọ m ị na-anụ ọnụ mmiri okwu unu gwanụ m ihe ọ dị unu ka a ga-alụtụ aka n'ala Igbo gwanụ m ya ka m na-ekwu ya ọmụnwa nọ n'ihu ọgụ nsogbu adịghị ojishawa mgbọ